Kedu usoro eji eli nwaanyị n'ala Igbo? Usoro eji eli nwaanyị n'ala Igbo. Gee ntị. Ndị Igbo na-ahụta ọnwụ mmadụ dịka mmebi nke anụ ahụ na-abụghị mmebi nke mmụọ, dịka ha kwenyere na mmụọ onye ahụ ga na-anọ n'etiti ha oge niile. Ọ bụrụ na mmadụ nwụọ, ihe dịịrị ezinụlọ ya ime bụ ili onye ahụ nke ọma iji wee kwanyere onye ahụ ugwu nke ikpeazụ. Ọ bụrụ na nwaanyị nwụọ n'ala Igbo, e nwere usoro omenala ndị a ga-agbaso iji hụ na e liri nwaanyị ahụ nke ọma ebe mkpụrụ obi ya ga-ezuru ike. Ọzọkwa bụ na ụdịrị ọnwụ ọ nwụrụ ga-abụ ihe ga-egosi etu a ga-esi wee lie ya. Ọ bụrụ na nwaanyị ahụ nwụrụ ajọ ọnwụ dịka etozughị oke wee nwụọ, amụtaghị ụmụ wee nwụọ, ọ nwụrụ n'ụbịam, ọ nwụrụ n'ihe mberede ma ọ bụ na aka mmadụ dị n'ọnwụ ya wee dịrị gabazie, agaghị eme oke emume n'ili onye ahụ. Mana ọ bụrụ na nwaanyị ahụ nwụrụ ọnwụ chi ya dịka itozu oke nwaanyị, nwee ụmụaka, kakwanụ nka, olili ya ga-ejupụta n'oriri, ọṅụṅụ na nkwari. A bịa n'ala Igbo, a na-ahụta nwaanyị lụrụ di dịka onye nwere ezinụlọ abụọ maọbụ obodo abụọ, ya bụ obodo ebe a nụrụ ya na obodo ebe a mụrụ ya. Ugbu a, e nwere usoro dị iche iche e ji eli nwaanyị n'ụfọdụ steeti ndị mejupụtara ala Igbo, nke gụnyere Abịa, Anambra, Ebonyi, Enugu na Imo. Ka anyị tụlee usoro ndị ahụ n'ihe onyonyo ọzọ.